My people, things they happen for inside Nigeria. No be small thing, no. This video where I want show you now, please make sure say you share this video, because this woman must get justice. Nobody knows tomorrow. This police station where they for River State, where they go autopause. Nah, no be small thing, no. These people, they don't do another one. They go carry this man. Where people they run up and down. And so police carry this man, go keep her for inside police. Okay, charge them to court. One, the woman don't waka tire. Now so they go beat this man until the man come by. They carry him, go dump him for inside one mortuary. The family they even beg, so okay, since we be so now don't buy the man, more na give us the man body. The police now no one give the man body. Okay, waiting they accuse the man saying do. They don't see for camera say this man no follow for the thing where they accuse him say in do. They no leave him, they still carry him, go they beat him. Now this man don't buy, live in wife with 3 children. The worst part of it is that the last baby, they need this man blood on their way to die to support the little pikin. And this man now, he don't go. My people, let's find out how this thing take they happen. Welcome back to Balabas Gist. This is the first time we come across this wonderful channel. You are highly welcome. We see they here, they bring you updates back to back as they hot. Please watch this video. It's very long, but try to watch the video from beginning to end and make sure say you share this video. Now only thing where you go fish do, share them so that every Nigeria go come out, come talk for this woman to get justice. This police brutality still they go on every day. Me where they talk for here, yeah, many years ago, I don't enter for inside this kind of matter, but I thank God, say you no eat my head, because if you eat my head, nobody go there here, they bring you update of waiting they happen. Let's watch the video together before we come back. Come continue. Ade mabiko umunnem ndị Igbo, umunnem ndị bi na Rivers. Onwere nwanne anyị nwaanyị anyị chọrọ ịgba ajụjụ ọnụ n'ihi na o nwere okwu wetara anyị n'ụlọ ọrụ Protect the Weak International Foundation. Dịka unu si mara ihe anyị na-eme ebe a, onye ọbụla emegbu, onye ọbụla filirinu na emege ihe na-adịghị mma ma na o nwere agwa ọjọọ akpasoro ihe, ọ na-abịa n'ụlọ ọrụ Protect the Weak International Foundation kọwara anyị ka anyị mara otu anyị si eso ya bụ ihe. Ya mere nwanne anyị nwaanyị wetara anyị mkpesa na-agba anya mmiri otu ndị uwe ojii na steeti Rivers chiri gbuo die site n'ịtọchọ ya, site n'ịtagide ya ahụhụ n'ime ụlọ itiri ndị uwe ojii na steeti ahụ. Nwoke ahụ anwụọ. Ya mere aga m achọ ka o jiri ọnụ ya kọrọ anyị ya n'ụtụtụ a. Nne m aha gị gịnị? Ogechukwu Chukwudị. Awụ onye Imo steeti mana na-alụ m n'Ebonyi steeti. Okay. Ihe a mere na 11th of January. No, sit down here. You sit down. Sit down. Let your mother speak. Where? Dim gara shop. Na that 11th of January. So, na mama ihe na-eme na shop anyị je ọ nwanne ya nwoke bịara na mgbede abalị. Nsị ndobi na nke chọkwara na mbịa. Ọ sị m na emere nwanne ya nwoke arrest. Nsị ele ndị mere nwanne gị o mere gịnị ejiri mee ya arrest. Ọ sị m na onwebe onye ma ihe mere ejiri mee ya arrest, but n'oru echi na anyị ga-aga ebe nye ya wụ 11th of January, 12th of January being the next day, na anyị ga-aga police ebe ha si na state CID Port Harcourt. So chiefuna being 12th of January, I got the place has bịa. I remember one of the oga mama husband di na-ego ya ahịa kwa, ọ na-ego ya moto pass n'aka ya. Nwanne di ya sị gịnị ka anyị na-eme ebe a? Ọ sị na ndị steeti CID ndị otu ya hụrụ ji nwanne ya nwoke. Ọ sị ke ọ dịrị n'ele nwanne ya nwoke ka nwanne ya nwoke sị ya onye nke ọma ya si Chukwudị ya si ya Ọ sị ya na ke ọ dịrị ihe
Chukwudi nwere ike commit ọ ga-eji bịawa state CID. So the man si ngwa anyị gaa na cell ọwụ na anyị hụ ya anyị mee ka ọ mara ọkwa na anyị ahụ ya na anyị mekwa ka ọ mara. The man who onye police. The man onye isi ha. Okay. Ọwụ onye isi na state CID. There's also na ndị isi na state CID. So mgbe anyị gachara ga-echeki ha ewepụta pepa ndị edere aha ha n'ime cell. Aha dị anụghị ebe ahụ bụ Chukwudi. Okay. Aha ya anụghị na the place. The man nọ sị ha ngwa ha baa ka nyanwa n'ọhụ the person n'ọhụ onye ahụ person na ọ ga-ama ya. The man na-aba cheki ọhụụ ya sị na Chukwudi anụghị ebe a. So ha si anyị gaa see for eye being autopus nọ na dio. Aga ebe ahụ ndị autopus si na mgbe ha bịara arrest na Ikoku na mgbe ha bịara mee arrest na Ikoku. So mgbe nwanne di m nsi abịa ka anyị gawa. Mana nwere ndị ọzọ ha mere big arrest. Nwere ndị ọzọ ha mere mmadụ 3 ka emere na di m arrest. All right. Okay. Nke ọzọ na-ere engine. The other one na-erekwa moto pass. Otu di m si ego moto pass kwa. Okay. So mgbe ha bịara ka m bịara ja ebe ahụ eku m nwa m ahụ na-adịghị nke dị 2 months na m kwuru ya ruo ebe ahụ anyị jụọ ha si ha biko na anyị na-achọ ya nke ikwu n'aka m ya nke nkwu n'aka na nsị ha na anyị na-achọ Chukwudi nsị ha na anyị na-achọ Chukwudi Abraham Kereke ha nsị m oke na anyị nọdụ ọdụ because na nwa na-ebe akwa maka ahụ na-adịghị ya o nwere hernia. So ọ dịga nwa nke ikwu n'aka. Okay. Because I plan ime the baby I gara BMH Port Harcourt ha si that na a ga-enye ọbara dị etire the baby na ọbara ya ezu na ọbara ya 18% na ọ ga-ezu ije eme the baby operation dito na amụrụ the baby premature ọnụ 7 months ma mụọ ya. Okay. So ha si na ọbara ji ka ga-eji tinye na ị ga-azụ ọbara ga-enye the baby nsogbu na obi ike iri ya tinye ahụ ya but ka enweta direct from the father ka echeki ọnwụ na ọmacha nke dadi ya ka enweta. So ha eji mgbe e mere ya ejidere ya ihe and the baby nọ na ihe mgbu so enidiri m ịga mara ihe wu the problem ha ejiri kpụrụ ya. So ma rue ndị ahụ si nọ na aka ha si oke nsogbu adịghị ọ bụrụ na ọnụ n'aka unu ka anyị lawa. So anyị bulie ha baa n'imekwa ga-asa achịcha asị na onwe onye dị otu ahụ nọ n'ime ebe ahụ anyị lawa. So after 1 week ha kpụrụ Chukwudi tụọ ya handcuff ụkwụ n'aka kpọrọ ya bịa na shop asị ha na-eme investigation. After 1 week ha kpụrụ diga. Ndị ahụ sịkwa na ọwụ ha nwa bịara ke ndị ka ndị octopus nwanụ octopus. Okay. Anyị gagburu ha si na ahụ nọ n'aka but ọkwa ha kpụrụ digi after 1 week bịakwa na shop ya. Good. And anyị matara Siana bịara ihe ahụ mgbe Siana ahụ nwanne di m hụrụ ya nwanne di m atọ Siana ahụ kasị ihe a Siana bịara kpụrụ nwanne ya nwoke and otu ihe si nwude nwa di m nọ na-aga ndị mmadụ ọgụ. So ịma ọtọ dịra main road azọ mụ ihe na-eme. So ndị mmadụ agbawa ọsọ ka anyị atụgharịa mara ihe ndị mmadụ ji agba ọsọ ebe ọ na-aga ọgụ ha raụndụ ya kpọrọzie ya afụwa and ha bịara with mofti eyi ga-efe ndị polisi bịa. Ha just bịa mofti kpụrụ ya pụwa. So after anyị gachara ebe ha bịa gwa anyị n'ọnụ ya anyị lawa. So after 1 week ha kpụta ya na shop ya bịa na asachi shop ya ngwa kwuonu na ihe o mere unu jiri kpụrụ ya onwe ihe ha na-ekwu rada anyị ga ha si aka na-eme investigation. Anyị gara 2-3 times ha si ha na-eme investigation. Anyị si ha nsogbu adịghị ngwa unu n'onwe ihe unu chọrọ ime. After ha kpọrọ gawa na kpọpụta na shop. So anyị ga dada anyị nụrụ na akpụrụ ya bịa na shop anyị si so na ndị a ji ya for week abụọ otu week ahụ ha na-asị na ọwụ ha nwa ji ya. Anyị gawa na iko anyị gawakwa na autopus ruo ebe ahụ anyị si ya na anyị chọrọ ihe ha si na anyị ga-ahụli ya anyị si ha nwanne di m na-ayọ ha biko si ya biko ka anyị hụ nwanne ya nwoke
na ọ ka si bi na ihe mgbu pụta na nwunye ya just mecha operation mgbari na ihe niile ga-eme ya ahụ na-enye ya nsogbu si na ọgwụ ya na ọnwụchabi ya na ka ọ hụgodi nwanne ya nwoke ọgwụgo na ọgwụ anyị ji ka enyego ha enye ya ka onye ndị ọtụpọsụ ọgwụ a ka ha na-enyetugodiri ya nwanne ha nwoke ka ahụ ya si ike ndị ọtụpọsụ si na ewere dị ọgwụ lawa ibu na nri ọnụ ha na-ekwe ka nye ya eweta nri ọnụ ha mmadụ atọ n'ebe ahụ ha na-ekwe ka ndị be ha weta nri ọnụ nye ha asịkwanụ na ha mere gịnị ngwanụ gịnị ka ha mekwara onwebe ha ka bekọrọ ya isi lekwe ihe ha mere ọ wụzi mgbe a gara akpọta lọya bịa gaa jụọ ha sị lee ihe ha mere asị na o nwere ebe a gara robbery na asị na Chukwudị Okechukwu Okereke na o so na ndị gara robbery na kidnapping and mgbe a gara robbery na kidnapping ahụ mmiri nọ n'obi Igbo because emere m operation ọhụrụ my mother bịara my younger sister mmiri ya nọ so ọtụ dị ahụ si eme mmiri ya nọ dị na that December mgbe o jiri bịa ebe ahụ 23rd of December ka mmiri ya ọ bịara na obi Igbo mmiri ya nọ dị n'obi Igbo till that January I lọta from obi Igbo 10th of January ori 11th ha kpọrọ ya anya ahụ ha kpọrọ ya so after that mechara anyị gọchara meet ha sị ngwa ka anyị ya nri ọnụ ha na-ekweghị anyị lawa lọya ga-afụta si na ndị ahụ si na a ga-akwụ ha 4 million naira na a ga-enye na ndị polisi ndị ọtụpọs si na a ga-enye ha 4 million naira na ọhịa ndị ọtụpọs si na a ga-enye ha 4 million naira so anyị na-asa na-enye di m ha ndị nọ na ses a na-enye ha 4 million naira gịnị ka ha mere a na-enyere ha 4 million naira ọ dị na ha ga-akwụ ụgwọ ihe ha na-emeghị so ha nụzi na-eme ihe ahụ wit lọya ga ọ sị na ndị polisi na ọ na-ahụ ha but na ndị polisi si na chọọ ka abịa nye ha nsogbu ọtịrị emechaa their investigation Chukwu eme ebere onye ndị gara oshi gara n'ụlọ ya nwere kamera n'ụlọ ya ya ewepụta the kamera mmadụ atọ emere arrest from Ikokwu otu mkpụrụ onye n'ime ha onwe nke nọ nga Chokotunushi mara na enwere kamera dị na ebe ha wetara ya na police station ebe ahụ the lawyer man mgbe onye human rights anyị kpọrọ ebe ahụ bịara na-abara the man si na ọ masị ihe a na ndị aka ha eso na ihe a ndị a na-eme ebe a but kamera gosiri gị na ndị eso ka hapụ ha n'ime sel so mgbe the human rights jụrụ ya si ya na nna na ya abụọ emeghe ofu case na ihe nyanwa dịgodi ọ chọrọ imewe isogodi dị onye nke ekwetere maka ya kpọtara ya na anya na ya anaghị eme ofu case so the lawyer dị na-aga ọtụpọsị si ahụ bịa ka ha kụzie do ya sị na ekwu anything because na since case ahụ na law kwuru si ọnwụ na ịgba mmadụ ajụjụ ọnụ 24 hours na ịkpọpụta ya na court ka court jiri aka ya maa ikpe ọ jụọ ya ajụjụ na ha hafụ ndị ahụ for complete 1 weekend na-erighị nri aṅụghị ha mmiri so ha emekatizi ya kpọrọ ha gawa torture room kpọrọ ha gawa torture room ka ahụchakwara kamera ka ahụchakwara CCTV yes ha kpọrọ ha gawa torture room ruo ebe ahụ torture even ha ndị ụmụ nwoke abụọ ahụ soro di m ha gaa torture room so asị ọta esiri kụọ di m ihe ebe ahụ na ọta esiri kụọ nyanwa ha mmadụ abụọ nke ọzọ ọta isi chọpụtakwa nsị na ọ nwụrụ mmadụ abụọ nọ n'ime a mere ha nara di m ejidere ha nara di m ka lọya bara n'ime ka ọ ga mara ọta ga-esi mee ka ha pụta ya eruo ebe ahụ jụọ ha si ha n'elu ofu onye n'ime unu kwa na gịnị mekachịchara ha na ahụ ha si na ndị akpọrọ ha gaa torture room dị na kụọ Chukwudị ihe kwụọ ya kwụgbuo ya
na ha kụrụ ya ihe ụbara esi ya n'imi na n'ọnụ wụchịchịa. So ha kpọrọ ya gawa ụlọ ọgwụ ka ewu BMH na Port Harcourt. Ruo ebe ahụ mgbe ha na-eburuli ya ruo ebe ahụ ọ nwụọla anwụ. Ha were ya dosa na the mortuary ebe ahụ ma dee ya unknown. Ese na mgbe ha buru ya garuo hospital ha ebe gịnị? Mgbe ha ede ya unknown. Ndị polisi si na ndị mortuary dee ya unknown. Ha were dị Itali lawa ma mee ha gwa ha si na onye ọla bịara ebe a na ha ekpukpekwere ya dị ozu. So mụnwa nna di m na ụmụnne di m ha ga ebe ahụ ka ha gaa lee ya. Ndị mortuary attendant si na anyị ga-anata ndị polisi tali before ha ga-egosi anyị ya. So nna di m si ka ọ dị sure na ọnwa ya nwoke ka edesara n'ime ebe ahụ ka ọ kọwa otu nwa ya nwoke dị na the mortuary attendant na oche ekere ya ma otu nwa ya dị ya kọwacha otu nwa ya nwoke dị. The mortuary attendant si na onye ọ kọwara maka ya wụ onye nọ n'ime ebe ahụ. So since ahụ anyị na-aga ka ha gwana anyị ebe ha tọgbọrọ ozi ya ka anyị buru ya ọwụ na ọ dịkwa na ndụ ka ha wepụtara ha kpọpụtara anyị ya because na o nwere ihe o mere. Kamgbe ahụ unu hụchara unu si na ọkwụna ahụbe ozi ya ruo na anyị ahụbeghị ozi ya. O nwere ka unu siri gaa back to that octopus ka ọ gịnị ka a na-akpọ ya? Octopus anyị gaa na ọ bụrụ na mmadụ abụọ nke ọzọ emere ha transfer bupụ ha ebe ọzọ ka ha hapụ ịkọwa ihe ha hụrụ. Mmadụ abụọ ndị nke ọzọ nwere ndị na-abịakwu for them. Ndị na-abịa for them ndị lọya ahụ nwoke lọya ahụ na-abịa for them agaala asị na ya kpọpụla ha from ebe ahụ kpọga ha ebe ọzọ since onye nke ahụ nwụrụ. Since nke ahụ a na-akpọ Chukwudị nwụrụ akpọpụzie mmadụ abụọ ndị ka ọzọ tụga ha another place. And ndị ahụ na-akọwasị ndị ọzọ bịara buru ozu Chukwudị ụwa mgbe ha awụghị ndị ọtụpọ na ha kpọrọ another police people bịara buru ozu ya from that police station. From that police station, that outpost. Ha kpọrọ another police people, another group bịara buru ya bịa pụọ now from that place. So ihe m na-ayọ ndị Igbo na ndị ike okwu o meelu unu mbụ mụ na abụọ n'unu nke atọ mgbe egwuchichara unu niile ka unu ga-emegharị ahụ unu bulie ka amara ya ga-eme okwu a. Nye m nidiri justice n'okwu onweghị ihe ọzọ m chọrọ na Chukwudị awụghị unu onye n'ike okwu niile onwe onye na-amaghị Chukwudị na-ere moto pas a na-etikwa pikchọ ya ka unu hụ onye a na-ekwu maka ya. Ọnwa onye ga-asị Chukwudị mere ya ihe ọjọọ bifo ọwọ na-eri ego mmadụ ọwọ zuoro onye mmadụ bifo ka ekwu okwu ewepụta ya onye ahụ kwue. But unu lee anya ọwụ mmadụ na-ezu ihe mmadụ ọ na-ewekwana ihe na-awụ nke ya because ọwụ onye mmiri ya bigoro because o wee ihe nji mara n'ibi nọta ha na-ekwu ya si na o mere ihe kidnapping nkewa. Ihe m jiri even na-arọ imete ma a na-agwa godịrị mmadụ ọwụ ama m ihe ọ ga-emeli mara ihe ọ na-aga emeli. O nwee mgbe a na-eme mgbe a na-achụ ndị SARS a na-eme EndSARS ọ gafeghị ha gbaba ọsọ ruo ebe a ndị a na-ere fon na eleghị ebe a na ndị Samsung na-ere fon bute ebe a na Rumola total phone Samsung open and close a na-eme open and close ibua worth almost 1.something million mgbe ndị Samsung jụgasị ọmakwa fonu o ji n'aka ọ sị ha na ọ gbaga ọsọ hụ fonu a dị na o welatara ya ndị nwe ya na ọ na-ewe ihe na ọgwụ nke ya. The manager na-ekele ya biko onye Samsung ndị Samsung ọwụ unu na-anụ n'akụkọ ahụ biko unu gbakwara ya ama gbaa ama eziokwu ihe a ma nwoke dị ụta ma unu hụ pikchọ ya mụ na ga-akọta ya si na o mere ihe ọ dịghị ihe na-awụ. Onye polisi unu ma aha ya? Ama m aha ya. Kedu onye nke ọ? Onye mma aha ya wụ Mr. Mike. Mr. Mike ọ ya wụ the IPO ka ọ ya wụ the IPO. Okay, Mr. ọ dị ogologo ka ọ dị mkpụmkpụ ọ dị ọcha ka ọ dị oji kọwatụrụ ya ndị mmadụ.
ịmago ahụbe m otu nwoke ahụ dị otu onye nke m hụrụ na nwanne di m gosiri m gosikwa m Sienna ahụ ha ejiri bịa m hụrụ Sienna ahụ na-acha gịnị? Ọ na-acha green. Ọ na-acha green. Okay. Ofu onye n'ime ha soro ya bịa o toro ezigbo ogologo dị ọcha ma dị mkpa. Okay. So ha ndị amakwa m onye ka ahụ ọfụma ahụ ya ọfụma at least ahụ that day nwanne di m toro ya aka elere mara anyị onye ọfụma nke asị mkpọpụta ya ma akpọpụta. Ị ga-akpọpụta nwunye, ị ga-eme nwunye identify na o so na ndị bịara ije ahụ, ọ ya? Ọ dị mma. Tali ihe a ke ndị ka ji ndị polisi ji tali ya. Okay, nwere ka unu si gaa sị ha nye unu tali ahụ? Anyị gaala ha ekweghị, ha si na ọnụ ha n'aka na di m anụzi with them na ha akpọpụla ya nọ with them. So na di gị nọkwa na ebe ka ha gwara unu di gị nọ? Ebe ha gwabara anyị n'ọka nọ, ha just na-ekwu ụfọdụ ha si na ọ nọ conscious na ọ nọ ụlọ ọgwụ. Ngwa ka ụlọ ọgwụ ọnụ ha chọọ ịgwa ụlọ ọgwụ ọnụ while onye ha na-ekwu ha egbuola ya ma tụga ya na mọchụarị, mana ha chọọ ka okwu dịrị n'isi ha ihe ha eji tụga ya ebe ahụ. Ọ dị egwu. Ọ dị mma. Ịgwago ndị Human Rights Port Harcourt ọkwa ya? Ndị Human Rights Port Harcourt ha batago n'okwu a. Good. Asị m ka m bịa n'ala nna m kwa nke m bịara na ala nna m ka ndị ala nna m nyerekwa m aka. Iwu onye ebe na steeti Imo ebe a? Abụ m onye Wangele local gọọmenti. Ọ dị mma. Ụmụ ole ka iji? Eji m ụmụ ịtọ. Ụmụ nwaanyị abụọ, ofu nwoke. Nke a nke nwoke. Nke iku n'aka. Emele ya the operation? Emebi ya the operation. Ọ ka bịa. Ọ dị mma ụmụnne m, biko unu ahụ na ya, unu anụla ihe nwanne anyị nwaanyị kọrọ anyị. Nwaafọ steeti Imo ma bụrụ onye lụrụ di na steeti Ebonyi mana ha bi na Lagos kpọmkwem n'ebe Ikokwu ọkwa n'Ikokwu Port Harcourt. Yes. Biko ana m arịọ, ọ bụrụ na ị nọ Port Harcourt ịdị aware of this case, ọ bụrụ na ị nọ Port Harcourt ịdị aware of this case, biko anyị ga-achọ ka anyị hụ your comment on the comment section. The Human Rights nọ Port Harcourt anyị na ha ga-arụkọ, anyị na-aga ha ga-arụkọ, ha ga-eshipọt rụrụ, anyị eshikwa n'ebe rụrụ na-aga, so that we will join hands together to find justice for this family. We join hands together to find justice for this family. Len ụmụaka ntakịrị. Record how many years? 4 years. Bịa. Ime na-agbachagharị bịa. Aha gị ọ gịnị? Aha gị ọ gịnị? Ịmaazị aha gị? Ihe ọ na-eme gị? Oziọma Chukwu. Ngwa gụọ na oge bịa. Nke wa ada gị? Aha gị ọ gịnị? Success. Ọ dị mma. Ọ gị tọrọ Oziọma atọzie nke ntakịrị ahụ ọ gịnịkwa? Ka m si yọọ Chukwu. Ọ dị mma. Unu ahụ na ụmụaka awụsarala nwanne anyị nwaanyị ya. Biko arịrịọ ka anyị na-arịọ onye ọwụla ma ihe ọ ga-eme ezinụlọ a ga-enweta justice maka mpa ezinụlọ a. Unu ahụ na ụmụaka ndị ahafụrụ, biko anyị na-arịọ biko ka unu nyere anyị aka. But in the meantime, I'm going to discuss with the Human Rights Director, Nona Port Harcourt, so that we can join hands together and find justice for this family. My people, I beg. You see this video where you don't watch, share the video. When I listen to this story, the thing really touched me. It touched me a lot. Thus, you couldn't imagine waiting they go on for inside Nigeria. When they don't do all those things, find out say this person no do this. Not be to leave them. They did there, they find money. Not be say they hold them or they find the money. They even beat until the man finally buy. Now they come carry and go keep where they keep them. Okay, I gave the family access to it. I don't know why Nigeria get law, but no state, no police, they follow the law where they put. They know they follow the law. Why is the law there? People they buy every day for inside Nigeria. Please share this video because nobody knows tomorrow. You don't know who you go be next. This thing done too much. Who they leave these true children now for? Share this video, please.